Abala bakolo n'ilonu Izi ya chezenu ya ga-echezenu Izi ya dugonu nwanụ Ya ga-dugonu ka mụ na-edoziri igwe ọnụ Onye ọma na-ekenemi Ijebe nwanne m n'ike kelu n'ife imelu Igbo karịrị akarị Kedu onye ị na-ekwuzi maka ya nụ Ichie Barrister Sir Goddous Ejike Emenu Udoziri bụ ọnụ the second na Nneọbani Idemili ya na ala ụlọ ya nụ Dr. Lady Ebele Ejike Emenu Ugodie Udoziri bụ ọnụ n'ụwa nụ Odogwu n'ịdị mmanụ ọga Okwulọla n'Igbo n'Igbo na mmọnwụ Ibubo ndị ọbanụ n'iso na mmọnwụ odogwu nwa na-ekele m Ibi melu ndị ọbanụ Okay, madam. It's a pleasure na ifuru gị tata life kwa. Aka na-esi nri na-ewu ewu. Kosi n'ọnụ gị pụta. Kedu ife izu siri ebe a tata? Kosi n'ọnụ pụta. Gịnị na gịnị ka unu siri? Orishirishi. Ọ karịrị akarị. Ihe ọbụla akpọrọ nri a na-eri na-enye dozi ahụ. Maka ọ dị nke gbara ọzọ bịa na unu ka na-esikwuri more things are coming out. Ịgba ụzọ ebe 11:30 Oseti ya? Okay. Daalụ nne nwayọ daalụ. Kedu ebe ị na-anọ nwa dị ama maka ndị Asaba? Oh, beautiful. Oh, daalụ ife karịrị akarị. China daalụ. Afọ ndị nọ na sekshọn ọkụkọ. Daalụ. Pụọ anya ị ga-afụ n'ọsọ tomato dị ihe niile na juru ite. Na tomato anyị gara ọnụ a iji gosi na nwere ife agha m a ga-esi maneji. Mama anyị ọgọ anyị nwaanyị nnọọ nne nnọọ n'uwe. The latest law. Thank you, Uganda. The latest law. Okay. You're welcome. Thank you. Permit gị na ka mmalike n'onye na ihe jikọ gị na ezinụlọ. Mba na ife jikọ ya erike onye ka iji nwayọ ikwu. Mba na afọ m bụ Lọlọ Joy Mozie nwunye Ichie Yansele. Nwanne m nwaanyị bụ nwunye nwaanyị a na-anọ ebe a the same father the same mother. Nwanne m nwaanyị ya nwa bụ Lọlọ Ebele Ejike Eme nwunye Ichie Odezulu 2 of Oba. So mụnwa bụ nwanne ya younger sister. Yes. Daalụ ihe nnọọ nne amamụ ịfụnanụ na o nwere ofu ife okpu kpọsara ya tata na ọ bụrụ gị different person altogether in the society. O nwere ekpere ị na-ekpere ya na onwe ndụmọdụ ya na-adịkwu ya. Ekpere erike ana m ekpe na echiche echifa n'ọkwa open door for greatness, for blessing, financial growth, spiritual growth. Everywhere they will grow. Faga na-aga n'iru ịghọta ife ọjọọ ama bịakwutefa mmadụ ọjọọ ama fụkwafa onye ọbụla bụrụ ofu echiche ọjọọ back to the sender. Chineke nna ga-cover fa under his blood in Jesus' name. Amen. Daalụ nne. You're welcome. You're welcome. Nna m gwa ekele gị daalụ sa. Ọgụ na-ana Igbo ọfụma.
Okay, you're welcome, sir. Biko ka anyị malitedo onye bụ na ihe jikọ gị na ezinụlọ a. Yes. Bob Chief Foster Chris Oba from Aba. Go to the Aba. Yeah. Okay. Ebi na Abuja. Okay. If you come on here, we are classmates, childhood friends, and classmates. Abuja is the only one. Since I lived in our school. Okay. Ebi to Lagos. To Mujara. So I did that. So the outside is special education. So I said, this is my dear woman. So I say my December. Even in December, All the 2 months. like it I come in, and they need the back, go home, and okay, I need that. When I was second year one, so life is covered. You're welcome, sir. Yes. Oh, I can't do it. Can't do it. Kevin Keji Mario. Oh, Gonia, not in there. Those usually on Uncle, oh, you're really bad. Not in there. Good not know. Permit me, and you work at one. Not working from the one. To go many times on your boat. One Keji Mario, make a model. Okay, I'm up for objective. Yeah. And I don't Yeah. With the honor, Yeah. award Yeah. that's why we're here. Beautiful. Not in there. Oh, we're ready to Benicia. Can't you watch it off, man? Yes. Because I have to pick up on here. Yeah. Very well many marriage for his mother. Yeah. So more better. Amen. That's it. Amen. Not in there. Okay. Okay. Down in there. You're welcome. Hey, so now, we're going to Gonia. Okay, no, that's cool. Yeah. You were black school. Okay, no, that's cool. I'll be a man that I'll be a teacher. Yes. They stroke, that's it. Amen. But okay, no school. If I have one teacher. Okay. You want to go? Okay, I want to go to. Okay. When I have one teacher. On that side, we didn't know what they are. Everybody, today, Ọ pụtago mba okwu a ichetara ife ọgụ afọ onye na-ebi ya afọ onye na-ebi ya daalụ Ugonna nnọọ rinne daalụ n'ụrụ akpọtakwara m ya ọfụma ọnwa nnọọ rinne anyị sị ka a kpọtụrụ gị you're welcome. Biko mgbe ka mmalụ ife jikọ gị bụ eriri na ngwugwu iji wepụ na ya nọ ebe a live udeziri Igbo honest man mgbe m nọ secondary school na Jos ka nna m kpọrọ m etu a na nye n'aka so no my school father dị ife a my school father dị ife a nụwa so abịa m tata ka m bịa nọnyere ya ife ọ na-eme amaka ezigbo ife ka ọ bụ wee na-ekene Chineke nna n'odebe anyị ndụ anyị wee pụta ata etu o si wee chie ya bụ ichie ọ ga-echiru na-aga Chineke ga-emegheli ya ụzọ ka afọ o were tata megheli ya ụzọ ya na ndị bie ife niile ga na-aga nke ọma ọ ya bụ ife na-ekpere tata anụwa n'ihi Jizọs Kraịst onye nwe ọnwa nnọọ rinne you're welcome.
a na ị ga-afụ ụmụada ime n'anya live nnọọ nụrụ nne ndị a niile bụ ụmụada yes ọkwa ụmụada ka m na-ekene ụmụada mmebiri ka anyị na-ekene oke unu zuru ka eme ụmụada nnọọ nke onye tiri ya zelu ụmụada mmebiri ka anyị na-ekene nnọọ unu ama aga nnọọ yes a na ị ga-afụ ichie Udezurigbo na nnukwu ọgụ ya nwaanyị lọlọ Joy Mozie nnukwu ọgụ ya nwaanyị kpọmkwem nke na-afụ nne na ọnwa mmadụ karịrị Yes, more of this they inspired me to read law those days. Forget them, they are my organs. So it has been a nice man with my elder brother. When I was going to school, when I got admission to read law, in fact, I was so happy they celebrated me that time, 1995. So today, I'll continue to celebrate him. They have been so proud of me, and I'll continue to make him proud. You know, so that's one thing I know about that. Oh my God. Now in and na-eche ndị a na-achị bụ ndị be ukwu ka ya na-achị ọ dịrị isi enwekwu ndụmọdụ ya atụrụ ya yes onye ndụmọdụ he knows everything okay he's a man of wisdom yeah and he has been a leader before now so n'ife enye ya edozi Udezurigbo ya ịmago ọ na-edozi Igbo niile okay yes that's ife enye so there's no doubt na ndị nọ under him his subjects will enjoy him in all ramification. So I continue to congratulate you. Thank you. Yes. No. Even here, a square peg in a square here. Yes. Understand? Yes. As every politics. You're welcome. Thank you. No, we can get one again to the other. Fambo, architect, yeah. Oh my brother. Oh, beautiful. Yeah. On a 80 Ishe, one of our organs. Those days in Lagos, my elder brother, one of our elder brothers, the same office. So he was staying with them, like the elder brother said. He encouraged him. And I was like a boy. Before we went back to school, he is a man of wisdom. Ịma mgbe ị na-abata achị na ọ bụ ọzọ youngest n'ọzọ oldest nnọrọ nne ịnọ be Udezurigbo o nwere ihe dịghị n'obi ya atọgbọrọ ya Ochi
eze gị nnọọ obodo anyị bụ ọba onye bụ na ya nọ bụ ofu nnukwu lọya mana ụlọ
mmebiri nnukwu ka abịa mmebiri nnukwu ka ị na-azụ live mmadụ karịrị akarị n'agbanyeghị na akụkọ karịrị akarị tata mana fabianụ ụnụ kabara ahụ bịa ọ ka iwe fụ ka abịa ama na ụnụ ya abịa ụnụ ma bịakwa okay abịa bụrụ ichie ọ chifu bụrụ ichie ọkụ merụ ọkụ merụ ọkụ merụ daalụ daalụ amen onwe ife na-ekwu maka udo ezurigbo onwe ife na-achọ ịgwa anyị ọ dị ka a na-azọ ya azọ o were amamife wee baa n'ụlọ ikpeazụzi a ga-eji si n'ikuku na ikuku gbalịsị oge ikuku ji achịkwa ya ịgbakọ nna m gojere gị daalụ kejelu gba ịgwa ya ka o si dị gị n'obi maka ichie unu ọgwọ nke unu bụrụ nke ọba niile yes abụ sekretịrị ụmụnna obi dị m sọ mmụta ata a na-eme ife a na-eji echichi a na-eselebreti adụ very very happy eso m na one of the happiest man wee na-ayọ chukwu na chi a sekọnd oye echika ya nka mmebili very very proud a responsible and a very peacemaking year in our midst. So I'm very, very happy. So that's why I do the Yampa. So I want to move the Yampa and I will be amen darlinga salam no brinna onwe ife na-ekwu maka Joseph ibe m na-ekwu maka Joseph the second chi anyị Chukwu okike ya m na-asụ eme ka ọ dị otu ọta ya mere ebe dị mma ọ ya ezeka ya nka 100 years 120 years wee na-ekpekwe were na-asị na ndị ọbụla bịa ebe a n'ụbọchị atọ ọ na-eselebreti na Chukwu okike ga-enyeba ndụ ogologo ndụ na-arụ isi ike onye ọbụla ji wee bịa ebe a ka oge ji wee na-aka mma n'afa Jizọs Salim minor mana ọkwa Salim Major kịta ichie unu bụrụkwa ichie ọba niile ma ọ bụrụ suru agụ ama nke nwe ihe ya tọgbọla anyị ụmụnna ya ana ụmụnna pụta ọkụ anyị na-enwekwana isi na-enwekwa ife ọma dị iche na-abịa ana nke abụọ sara ichie n'ọkwa barista of the law ọmọrụkwa anya lọ nọ ya na-azụtala ya oge anyị na ọ na-eji nke onye akarịa wee sị na Chineke eme onye nzeta iche ya ka ife ọma ya ga-akpọ ya ife ọma ogologo ndụ na-arụ isi ike ọ ya nọ oche eji anyị na-ekwukwa n'ọkụ ya jụkwanụ Hello White, daalụ nne kwuo nke tọgbọla anyị ka anyị pụọ anyị na-enwe aṅụrị nneji ebe anya na ndebe anyị si n'ọ na-abụ amụtọba nkịta abụọ n'ọzọ eneji anya bụ na ụmụnne na onye ọbụla bụ oji obi aṅụrị ekwu na nna ya abụghị chibudeti wee bụ na na-ejiji igwe ọbụọ na nna ya nọ je wee chizie ya ichie udeti nke wee na-enwe aṅụrị na-asị ndị ozurugbo echi ego ya ọya chika ya aka o ya emegide were okwu wee na-aga nyere ụbọchị Chineke nna ya akwa ebe ọ bụ ka anyị na-eme aṅụrị ibe ọma ala osite onye mmadụ na onye ya na-etu n'azụ daalụ ụkwụ anya akwa ya anya ụkwụ anya bụ ajọ mmadụ wee na-asị ka Chineke na-akọ ihe ezizi ya amen onye ka aka n'ala amen daalụ nne daalụ
What?
nnọọ hinne daalụnụ biko ka a kpọtụrụ nna m ukwu ekele m ụnụ ncha nke o ji ya zere unu ụfọdụ ya aza on behalf of you all kedu onye ga-aza ndị ọkpụ na ụmụ ọgarị ndị ọbịaka anyị nwere isi onye ndị ọbịaka mmadụ akarịa mmadụ afọzikwa n'ụlọ ọ ka bụkwa ndị ọbịaka ndị ọkpụ na ụmụ ọgarị ọ bụ na-abata live ana m malite na-eme ebe a ọ gazibe anyị bụ na ochie anyị nọ n'ọkwọ
na-akpọ nwere okwu asị na ochie nke nọ na ngwuru ego na n'ụbọchị taa ọnwa bụ ike ka ndị ọzọ na ike na amara Chineke wee na-asị na ibu ọbụla amadi ya na ma na-eme ya gazie rie ibe ihe na-eme eme anyị bụ ndị ochie anyị na-eme n'ụbọchị nke taa ibe ihe na-eme ọ ya agazi ya n'ibe ibubo ndị ọbanụ n'iso na mmọnwụ odogwu nwa na-ekene m ibi melụ ndị ọbanụ anyị ọbanide mmiri n'obodo mụnụ ibi mele ya lika na ibi nyere anyị n'ụwa gbalụba n'otoziri igbo ọnụ oke nwa na-edu ụsọnụ